Dalo Nika Nesonya Line him mine tutu tata bu Wednesday. Okabo good morning Anambra kaine wetalo no tata na bụ Chidimma Oranwa akpụlụkpọ anyị na ọnụ ga-eji wee nọkọ n'ụtụtụ abụọ nke a sị n'ọnụ oyibo working mothers raising children without house helps in modern times. Anyị tụgharịa ya n'ọnụ Igbo ka iwee ghọta ya ọfụma. Ọ bụrụ ụmụ nwaanyị na-enweghị Nwaneku na ọzụzụ nwa n'oge ugbu a ya bụ maọbụ ụmụ nwaanyị na-enwero ndị na-enyelụ ha aka n'ịzụ ụmụazị n'oge ugbu a. Ihe a ka anyị ga-enebanye anya tata ya bụ ọkpụrụkpụ okwu anyị n'ọnụ ga-eji wee nọkọ anyị na-anya ya afụ na ya bụ ihe dịka ọ na-ebutegasịzi nsogbu dị iche iche n'ezinụlọ ụfọdụ. Ọzụzụ ụmụaka n'eziokwu kwesịrị ka ọ bụrụ ndị nne na nna bụ ihe na-azụlite ụmụaka, mana ụfọdụ oge inekwa anya ịfụ na ndị nne na nna na ha na-aga ọrụ na-emegasị ihe ndị ọzọ dị iche iche, ha narazi enwe oghere iji wee mmechasịa ihe niile ha ga-eme n'ụlọ. Anyị wee na-achọ ka anyị nebanye anya tata ulu na ọghọm dị ịkpọta ndị ga-abịa inyelu ndị nne na nna aka wee zụọ ụmụazị. Ọ bụ ihe kwesịrị ekwesị onwetu ga-esi wee menwe ọga asị n'ọnụ oyibo onwetu ga-esi wee strike balance na ya bụ ọlụ ị na-alụ na ị na-azụ ụmụ gị. Ihe ndị a niile ka anyị ga-enebanye anya tata ya bụ ihe mmemme anyị. Anyị nwere ndị ọbịa pụrụ iche anyị na ha ga-anọ tata iji wee tinye ọnụ na ya bụ ọkpụrụkpụ okwu. Reverend Max Chuks Francis ọ bụ onye nna bụrụkwa onye ụkọchukwu wee bụrụkwazịa nke anyị kpọrọ n'ọnụ oyibo a motivational speaker. Anyị na-asị gị daalụ n'isonyela anyị n'ihe mmemme anyị n'ụtụtụ a. Anyị nwekwazi Onyi Edokwe, ọ bụ onye nne bụrụ coordinator Young Couples Forum. Onyi daalụ. Thank you very much. Ọ dị mma ọ na-afụgo nọ ndị nne na nna ya bụ nna na nne ka anyị kpọrọ tata iso wee tinye ọnụ n'okwu maka okwu a gbasakarị ndị nne na nna na ezinụlọ. Ka bido ebe na Reverend Max n'ihe gbasara ọzụzụ ụmụaka na ụlọ. N'eziokwu ọ ya amasị m ka anyị bido ịnwale ụmụaka azụpụta ya bụ ọ bụ ndị nne na nna nyere ha ọzụzụ na ụmụaka ọ bụ ndị akpọta nyelụ ha ọzụzụ. Anyị nwale ha na-abụ kedu nke ọ dị gị na-asị gị kwube ka onye kachasị mma? Ịmago na ife bụ ife, ọchịchị bụ ọchịchị. Nwere ihe gbasalụ ọchịchị ebe ife nọ. Light is light, darkness is darkness. Ọ bụ na ajụba from even my own personal experience, ọkamma na nne na nna wefutere oge wee zụọ ụmụfa. O nwere ife gbata m n'obi mgbe m na-eche maka ife anyị ga-ekwu taa. Ị na-eme anya etu Chineke si wee wetuo obi ana wee kee Adam. Akpali ya na-alụ ife ndị ọzọ, let there be light, let there be this one, let there be vegetation, ihe niile. Mana oluo mgbe a ga-eke Adam mmadụ, Chineke wetuo obi ana wee sị let us, ọ bụla alụ akpalụ Chineke etinyeke ive na human being. Anonya me nke ọ bụla Chukwu nye gị as nwa, or a product of God's creation. Etu a Chukwu si wee kpachapụ anya wee tinye imi, wee tinye ọnụ, wee tinye ntị. I'm just visualizing it. Ịmago ọ ya bụ tinye imi onenegodo ka ọma ma ọ dabakwa. Etu a ka ọ dị n'ịzụ nwa. A ga-ewefuteli ya oge. Anyị wefutelu nwa gị oge, gị nwa na onwe gị ịpụtagodo in the public, you'll be very proud of the children raising gị na nwunye gị na aka gị. Nwa nwere ọzụzụ ifụrụ anị ya ị ga-ama. From it was Bible says by their fruits we shall know them. Ifụrụ nwa azụrụ azụ ọfụma ị ga-ama. Ifu nke azụtara azụtọ ụfọdụ kwa a na-azụtọkwa, which is another angle to it. A na-azụtọ ịzụ azụ na nzụtọ abụrụ the same. O kwesị mmadụ akpachapụrụ nwa ya anya no matter one fadi ị na-azụfa etu Chukwu si wee chu ya fatonite onye ọbụla bụlụlụ onye ọbụla. So ọnya bụ
ife o ji wee dị mkpa mmadụ iji aka ya zụọ nwa ulu dị n'erika. bịa bịa nọ n'eziokwu ama m na ndị nne na nna anyị fa ma mgbe anyị nwa totesi na ụfọdụ ndị nne na nna nwekwa ndị na-enyelụfe aka n'eziokwu mana otu ọ dị mgbe abụrụzi otu ọ dị kịta ọ dịzị ka kịta ka mmadụ na-anụcha dị ozugbo akpọlụ nwa onye ga-enyere aka kpọnye dịka ife ejizi edue ụlọ wee na-aga so achọrọ m ka anyị tinyeke n'ọnụ ka anyị mara ihe kpatara o ji wee dịzi otu a kịta kedu ihe kpatara na ndị ọgbara ọfụ na-afụkarị na ha ya emenwe ihe dị n'ọzụzụ nwa sọsọ ha dịka ndị nne na nna ọgbara ọfụ. ihe kpatara ndị ọgbara ọfụ ji afụ ọ dị fiili na ha na mmenwe ihe dị na ọzụzụ nwa bụ na ụwa adịghịzi otu ọ dị mgbe oge nke mama anyị ha. Most mothers na during our mother's time, during that time bụ housewife. Most of them bụ business that they can go with those children. Most mothers then na-alụ ụlọ Igbo bụ ọrụ nkụzi and mgbe ha akwụkwọ na-agbasa n'oge like mgbe anyị na-aga praịmarị ihe anyị ji agbasa bụ 12:30 and 12:30 a na-adịkwa anyị ka ụbọchị na-adị anyị ka ogologo awa so mgbe ahụ ụmụ nwaanyị na-enwe efe so mee nwaanyị na-anụ di ịnụ na-ara di mara nọ housewife n'ọlụ ka ị na-aba olesimozi ndị bịakwa gwa gị bụ like ụmụnne gị ma ndị bịalụ nyelụ gị aka gị na ya ebirikwa ha na-enyelụ gị aka mana nwa kịta nwaanyị na-eji ịnụ di ọ dị agụ akwụkwọ ọ na-alụ ọrụ ọ na-eme biznes na-akpọghalị ya akpọghalị ọ chijulu aka so onyezie ka o si wee chiju aka nwee ka ọ na-alụ ọrụ na-agụ akwụkwọ na-emekwa biznes ihe a na-eme kalị ọpịa ya ezigbote ahụ doo ya na ya sị ka ya na-amụ nwa sọnsọ ya nwa na-emekwa ihe niile ya na-eme na ọnwa nkwechi ya mee so ya mere ọ na-anụ na ala dị ozugbo na-adị ime ọ na-echekere ego elu m aka o bido chọba ịga bịa nyelu ya aka enwetago ya bụ ihe nche and ihe mma mekwalụ o ji abụzi onye na-anụ dị ozugbo ọ na-achọ nwa na-abịa ịbịa nyelu ya aka ihe adị ọzọ ka ọ dị nke mama anyị ụmụ nwaanyị enwe eze efe ihe na-adọ ụmụ nwaanyị kịta kalị a na-esikwa nke ịnọdụ ka ọ ghara ịda gị ma na ezinụlọ gị ga-asọpa maka n'obodo nwechaa ka o si wee dị. ihe njiri ọjọba gị bụ maka na afụgokwa m onye bụ housewife mana ọ chọkwala onye ga-enyere ya aka nwee na-azụzi ma ọ nwee ife ọzọ dị iche na-adịzi ka ya ndị ọgbara ọfụ a ji wee na-achọlele ka ọ bụ na ọ nwelele onye nọ n'ụlọ ga-enyere ha aka na ha ga-emenwuzi ọlụ ezinụlọ ma ịzụpụta nwa sọsọ ha. Ịma na abịakwanye okwu a na-ekwu na every 12 a na-enwekwa Judas ịbịa n'ebe ụmụ nwaanyị nọ o nwere ndị eziokwu ọ bụrụ na ha dị very busy mana na this generation anyị nọ na generation a ga-asị na ndị afọ ya na-adị busy na nwere this kind of level of lousiness and laziness megodi lousiness or laziness dị na society now ịghọtago and amaghị m ka ụfọdụ na focus na ihe eji eme guy ụfọdụ na fena ihe eji eme guy so that ọ na-akọ akụkọ my house help nwee sị m ọ cross ụkwụ na happy phone of onye ọ na-ezi ozi so ụfọdụ bụ necessity ụfọdụ bụ not just na ha na-afịa as not trend nwere ka ọ na-agazi o bulu o jiri fonya na kọnta onye kwọ nwa n'azụ na-esi ya ịghọtago so wee bụrụ m ya na ihe so ụfọdụ bụ na ndị generation anya ha ga-afụzi ihe ka esi afụ ihe na-enwe isi na-abụzila anyị trend bụla ihe eji eme gị ụfọdụ abụrụ na n'eziokwu because of ihe ha bukọjuru aka na ha need that outside which is common now than when our mothers grew up nke kịta bụ ụfọdụ bụrụ na just n'ọnọ ihe na-ewu na akwụsị ka wee outside ka nwee ike na-eme ọ dị mma Reverend mma ajụ gị personal question kịta gị nwa bụ nwoke kedu ka isi afụta anya bụ ihe dị house help ya bụ ije kpọta Nwaneku debe n'ụlọ ma mgbe ibido ụwa anya bụ mgbe gị na nwunye gị bido wee bibo dịka di na nwunye na kịta nwa kedu ka isi afụta ya ihe achịta m an experience nwe ya na like ministry experience na ije ozi Chineke o nwere ndị mmadụ na-akpọkarị ya deliverance ministry mana normally onye ọbụla nọ in Christ kwesịrị inwe power to cast out devils
according to Mark 16:17. If on the Bible says that these signs shall follow them. So one of the signs I found out, no abu unwenia kenu ikbelu mmadụ ekpele. If onya ona manifest nya diko nye nwe mmụọ ọjọọ n'ime ya. Alubumolu with Grace of God Mission. Then na IMT can no we go. So we ban Mount Zion. Eba ka ine onye obana nwe the money problem like ina alaru la yara alaru tofuma ndị mmadụ na-achị ọsọ ma na-agaghị mbụ and all that. So we chọpụta mgbe nọ na Grace of God Mission. Onwe okpuru ebe anyị na-eje anyị na ekpelu ndị mmadụ ekpele. We chọpụta that most of the house helps akpọta ka mkpele ekpele found with demons inside them. Nke bịa iwe ni aka in Jesus name otibe ijobe ya ajụjụ kedu ife kedu onye bụ ọ sị na ya bịa n'ezinụlọ a ka o tisa anya na ya bịa n'ezinụlọ a ka ọ mụnye ọkụ o nwego nke gwa m na ya nọ n'ime moto cause accident. A lot of people don't believe this man, they are real. Demonic influences, they are real. Demonic possession, they are real. Ozugbo na afọ ibe niile a we see hey, especially most of them both house helps. Ọbịara itisa di na nwunye. Ọbịa inye onwe nke na-agba nwatakịrị shell talks. Ọbịa na-agba ya shell talks. And I wonder, kedu ihe kpata this girl ji adị sick mgbe niile na Port Harcourt ka ya abịa. Nke ọzọ bụ ọbịa ọghọlọ eke na-eyi child. The woman dọbara na nwa pụọ ọ ya ebegide akwa until ọ bata. So the neighbors, they concerned, we be from one corner, we know. As much as they require advantages to this thing, just like you said, Nwaneku, from the aspect, my own personal experience. So one day I be in your through window, fueke, onone the baby. These things are real. Mwa wake baby. Nano rana Nwanyi. Omuro no wa. Come we if I not house help. And because of that decision, make help my mind. Na menyelu my wife aka we zuonwa. Thank God na nyawa no nwa no kwara wo. Onwe nkinku adabaro ya emeso ya bia gwan. Se ogwe even go go adabaro kwa. You understand? So munwa bulu house help, bulu father. The only thing munyem di we come ba wala. Due to na munwe nwara ala. Meji we feed nwa. Amara me yota. Mani fendi ozo and me mie to the glory of God. Nwatakịrị chilarụla nwa na-eme nwa ọlarụla ana m akpọ n'azụ irela ada emekwa m because na nwa m ama akpọ n'azụ ana m ekpo nsi nwere ibe agwa m ya na olu mgbe iji ọmụgwọ nwa ya bụ ụzọ osobe m n'azụ maka anyị so wee mechi ibe niile. But this is what a lot of men don't do and ọ na-ewute m rinne efuge ya. So enwe a lot of disadvantages. When these children begin to grow and the house help is still there, lately I had a house worker in my house. Because I'm not being willing. We chopped that my children. And as you are when you be on a larusola, I got the all the normal. We're going in our room because anyway you can live for some time. Kaumwazia way back you might go na haneme. So most things are in our food today. Like he Neku, ndị na-achọ ime pass maga, onwe bụrụ na anwe house help. Funny need the foundational. Maka ọ bụ na inwe proper foundation na azụlite gị ọfụma, if inwe is what you're going to also pass to the next person. So more personally, I don't think it is ọ dị mma ọ bụ na ị na-anya food that ọ ga-enyere gị aka. Go ahead and get a house help. I'm just trying to balance things. Mana ọbụna iju ọmụ onye ọbụna ma di ma nwunye kpaa na akpa wepụta no time zụọ na ụmụ ụmụ the way that you want and the way the Bible says. That's my input for now. Ọ dị mma onyi achọrọ m ịnụkwa n'ọnụ gị maka nna ekwugo gị nwa bụ onye nne ka ị gwakwa na ya ụfọdụ ọghọm dị na ya bụ ịkpọta mmadụ inye aka n'ụlọ ọkachasị n'ebe ndị di anyị nọ. Anyị ma ụfọdụ ife na-emegasị kịta anọkata anụbazi akụkọ ndị ọzọ a na-akọ na o nwezi ka nwoke si enezi nwa akpọta ka ọ bịa kube nwa anya na ife ndị ọzọ na-ekwesịrị ka a na-anụ
a na-akọ maka ya na ezinụlọ so anyị chọọ ịnụkwa n'ọnụ gị kedu ihe ọghọm dịgasị na ya bụ ọ nwekwa ihe ebe ọ lụtụrụ aka ụmụazị tobe ọka dị mkpa na aka rapụrụ ma onye dịka onye na-abịa enyela aka maka na ọ na-emekwa ụmụazị mgbe ụfọdụ ifu na ọnwere ifefa na-amụta dịka ọlụ ụlọ dịgasị iche iche ihe ọghọm dị na ịkpọ ụmụaka na-enye aka n'ọnụ erika. But that does not take away the fact na ọ na-adịkwa mkpa na ofik na enwekwara uru dị na ịkpọ nwa na iko. Ọ maka na ikwugo maka uru ka anyị jisi ka anyị kwuteka maka ọghọm kịta. Maka anyị ekwubekwa maka uru dị na ya. Anyị ekwugo maka uru dị na ya. Ikwutugo n'ime. Okay. Ọghọm dị na ya bụ erika. Ihe ọghọm dị na ya bụ na most often ka m bido na nwaanyị kpọtalụ nwa sometimes ọ na-eme ma nwaanyị kpọtalụ nwa ọ dị lazy. O nwere ndị nwaanyị ga-anọ n'ụlọ ma ọ na-alụ ọrụ ma ọ dị alụ ọrụ because na-enwekwa nwatakịrị nọ sometimes ordinarily gị nwa bụ nne kwesịrị iji aka gị tinye anya ife onwe gị ka ị na-ezi ya nwa ahụ gị na ya bi ịghọtago at times ọ na-emekwa ụmụazị amụrụ amụ enwe bad influence just like that's like the Reverend gentleman said. Now ọ na-enwe as in negative influence ebe ụmụazị nọ ụmụaka dị ka virgin land ihe ha na-afụ na-eme ihe ha na-afụ ka ha na-amụrụ and onye na-anọ ha nso steady ka ha na-enwe trust ebe ọ nọ. So most of these children, because na ha na house help na every time, because na ha na afọ ihe ọ na-eme, those children most of the time tends to imbibe or pick up negative characters from the house help. And unfortunately, mothers will have a way of trying to justify Nwanyi. Even when your child is picking those negative character, either nke house help ke na afu until that house help puze from the scene. Odoga na nwa ga picture kwa ihe anu that house help na eme. So na bu ndị nwere house help na molest kwa ụmụazị mgbe ụfọdụ. I've heard of stories of even a girl, a young man has said that the house help but Nwanyi was molesting him. You can imagine that. The parents are but we are sexually active because of the house help not in the house. Then the same goes with Nwanyi too. Even when a girl can now molest another girl, a house help lesbian can molest your daughter too. Then ndị house help ndị nke nwoke. Somebody shared I had a case recently. Just last month, somebody was telling why do you talk to your mother like that? She now told me her experience. Now, Mamia, the girl let there out for the first time. Now, the houseboy Hanabi was molesting her. Yeah, then near my but number matters. Then notice after some time the boy appear. But when she now grew up, maybe SS2 or SS3, she now understood what the man was, what the young man was doing to her, and she confided in the mother. Now the mother abandoned the boy, but no one mommy and I say, the mother was all out to short her than and all that. And because now the guy in a really high kind of business she retained the young man in the house. But for the fact that he retained the young man in the house, the young man became a terror to the girl. This is a true life story. The young man became a terror to the girl, and the girl cannot even confide in the mother again because the mother did not handle it very well. So she grew up being a girl in bitter, real strong bitterness towards the mother. So one day na house help, bulibu,
Let me not go to the spiritual aspect of it because I don't have the authority to talk on that. Thank God na Pastor Efugo Makia. Then another one bụ ebe di na unye no. Ụfọdụ ụmụ nwoke na-abụ ha kiligidezi nwatakịrị akpọtara ka ọ bịanyere aka ahapụzi ha na-ekpaba aka anị. I have a series of stories. Which one of them we've handled it? We talked about it here recently. Akpaba aka anị ifuzi nwatakịrị mana ya na nwa gị nwaanyị bụ ọgbọ ị na-emetụ ya aka nwunye gị na-efuzi anyị di na nwatakịrị jide nwatakịrị na molest and all that. So m tụọ agide etekwa ụfọdụ anụbakwuzie nwatakịrị bịara ịbịa ku nwa so nwa ọ na-agbasa ezinụlọ. Ụfọdụ ma ha na-etinye agba ana ụfọdụ ụmụazị na-adịkwa nkịlịnka maka ụkwara nke mekwa recently I handle kwa the young girl bi na-eje gote recharge card ijewalụ mkpa gị looking for us onye jidezie na n'isi amaobi ebe a bụ police officer. The police officer now brought her close, took her to the police station. Jubazie ya ajụjụ ọsọ papi na ọnkụ ya jebe Lagos na ntị ya jebe Port Harcourt na akpọchiri ya n'ụzọ debe ya na balcony. See na balcony ka ọ ga-alahụ. The police officer clicked the girl how neat she was and everything, her dressing, everything. Just nwezili ozi na street. Wee onye ebe ka ebu ajụbazie eze. They had to get contact of somebody in Abuja bụ onye ebe because that's the only person the police officer ma. Through them they were able to get their contacts. Chọtazie ndị ya na-abi. And when they came and said the girl, what did you say? Or say the police has to discipline her a little. We kwuzie eziokwu na ya sị na auntie na nke ya maybe travel rapụ ya n'ilo. The woman said, I didn't travel, I didn't go anywhere. I only asked her to help me buy a recharge card along the street. That was when she started crying. Na mamia na-eme isi mamia so na ya chọrọ ya na. So why can't you say it? So even sometimes ụmụaka na-etikwu mmadụ n'ọnwụnwa. Ha ga-eti gị na nsogbu and once asị na ha na onye na-abi na-emegbu ya society achọghịzi ịma ka ha malụ nke balance the story. What they know not ga-adịnata one-sided. No maka na ọ bụrụ ọnwụ ya o wee na-emegbu ya. Assuming na God agọrọ ọrụ this woman. Ya ga-ekwere na di ya kpọchide nwa mmadụ na staircase maybe travel. So ọgwọm dị n'ime ya ọ dị egwu orika. Anyị ndetụ anya bụ mgbe ị na-akọwa na anya na-asị kedu ịkpata ndị mmadụ ji eje akpọta Nwaneku anyị wee n'anya fụ nọ maka na oge ụfọdụ na-agagosi ọlụ ha na-achọ onye ga-enyelụ ha aka maka na ọ dịrị ọlụfa izi. Ọ dị mma ka anyị bịa bi nọ reverend now nkịta anyị asata gị onwe ndị ọ bụ ụtụtụ di na nwunye ụtụtụ ọ na-akụ 6 ha na-aba apụbago n'ụlọ o wee bụ na n'eziokwu na ọ dịlịlị mkpa na-enwe onye ha ga-akpọta ya na-enyelụ ha aka ọkachasị ọ bụ na amụbago nwa maka onwe ike ọ bụ na aka nụcha ọfụ ọkada izi. Kedu ka anyị ga-esi wee si ka sị nsọ ya n'oyibo ka ịghọtara nne strike of balance between gị nwa ịdị na-alụ ọlụ di na nwunye na-alụ ọlụ nwekwa oge ohere ịdị na-enyere ụmụ ha anya. Eziokwu na kịta nwa na-enwezi opportunity for gị nwee ịkpọta nani ndị na-abịa na ọ bụrụzi ndị gị na ha ga-ebi n'ụlọ mana ụfọdụ ụmụ nwaanyị ụdị ọlụ ha na-alụ ede enyedofe ohere inwe time to talk with their children ya ha natagodo anata nara aba elinara nne the next thing ha alalụgolo ụtụtụ ihe a na-echekwa bụ ka e ga-esi wee pụ n'ụtụtụ ya bụ ajụjụ na-ajụ kịta kedu etu e ga-esi wee mie nya ka nke eyala imegbu this side ka ayala imegbu this side. Well, masị na ajụjụ a nwekwa osi wee dị mana anyị azị ya maka na I want to start before strike at the balance na ọbụgodu onwe ihe na-abụ a necessity just like my sister rightly said onwe ihe bụ necessity mana mụnwa perspective m ga-eji wee su ya nwee ike yara bụ etu onye ọzọ ga-esi wee su ya ọ na-adị mma etu Bible si kọwa na anyị kwesịrị na everything anyị na-ekpe ekpere ọ bụ na ọ bụgolo a necessity Bible akọwago that Chukwu bụ onye na-adirect ụzọ anyị. A man devises his ways, Proverbs 16, but God directed his steps. On that premise,
Each of your house will be prayerful about it. Be prayerful about it. I am too sure. Na Chineke sị na ọ bụ na nwa iju ese akwa ya enye scorpion. Na Chineke na onwe ya adịghị mmadụ ajọ ife. So ọ bụ na eweta ya before God. Ebe ọ bụgolo a necessity. Ọ dị mkpa na anyị bụrụ n'obi nwere okwukwe achụghị ya kpọtara anyị onye ga-enyere aka n'eziokwu na ọ bụrụ onye ya bịa ya si ezinụlọ. Then secondly, Bible ekwugo Ecclesiastes 3:1. Under the sun there is time for everything. Agejisi ike. That's the only thing I can say, because otherwise, gị nwa na onwe gị na-etogodu na-afụ ife ụmụ gị na-aghọrọ, you will not be happy about it. To save you from that BP situation, ihe ya eme gị enwebe ọbara mgbali elu, ihe na-ewefute time. Yes, enwe time iji ọlụ, enwe time eji anata ọlụ. Mana ị ga-ewefute time. Ihe anụnwa is like pleading to parents. Find out time. No matter how heavy or demanding ọlụ ahụ ị na-alụ ma business ị na-eme dị, ị ga-try make out time ka ị nwee ike ịfụ na ụmụ gị na-eto etu o kwesịrị, so that one side business ayara suffer because of children, and children ayara suffer because of business. All time onye ọbụla ga-amụta how to make use of time. Iluo wefute oghele, ịgwa nwa gị ihe ọzụzụ nwa ihe azụgide nwa sef, ihe azụgide nwa ọ yeli ọnụ that sometimes nwa ya elukwu 40 years ị ka na-azụ 45 ị ka na-azụ. Ọzụzụ means ihe na-enye imago ihe na-atụli ya alụ nye na nwunye ebilu, you will still continue to zụala. Let me use ngiri Igbo. Ọ dị mma dịka onye nna anyị ajụkwazi onye nne, mana tutu ize anya bụ ajụjụ ka anyị na-egodo anya ịma na isiokwu anyị bụ ụmụ nwaanyị na-enweghị Nwaneku na ọzụzụ nwa n'oge dịka oge ya na kịta anụwa. Ajụjụ izizi nchọ ịjụ gị bụ mmadụ enwere ike dịka nne na nna ya bụ ụtụtụ ha abụọ ha nwegasị ma ndị na-eme biznes ma ndị na-alụ ọlụ oyibo ma ndị na-alụ na ọlụ dịgasị iche iche like public servants, enwere ike ịzụ nwa n'oge dịka oge a na-akpọtaghị Nwaneku? Enwere ike ịzụ nwa n'oge a without akpọtaghị Nwaneku. Mana ọ bụrụ na di na nwunye a na-alụ ọlụ ha dị busy, ọ ga-adịkwa very difficult. Mana with proper planning and AD organized and well coordination, ọ ga-adị possible. A ga-eme ya. It's all about ụtụtụ ọma. Hello, ụtụtụ ọma. Kedu afa gị na ebe isi akpọ anyị? Ụtụtụ ọma. Afa m bụ Ifeanyị. Esi m Ọkanọzọ abụọ. Ifeanyị, gaba n'iru. Ekele m unu na isi ya okwu ahụ wepụtara n'ụtụtụ a. Gaba n'iru, anyị na-ege gị ntị. Biko otu nche tinye ọnụ bụ na okwu ahụ wepụtara n'ụtụtụ a dị mkpa. So ihe mụnwa na-etinye n'ime ya bụ na onye akara anyị nwa bụ nne na nna mma iji aka anyị wee zụlite ụmụazị anyị karịa ịchọba Nwaneku. Otu a mụnwa nọ na ike mụ na nwunye m abụ m onye na-eme biznes. So nwunye m
ọ na-arụ ọrụ oyibo mana ọ na-abụ mgbe ọbụla onye anyị ji na-akịtịrị ụmụazị nọ so mụnwa na-esokwu ya eleta ụmụazị anya mgbe ọ jikwa nwatakịrị na-aga skuul mụnwa na-eleta nwatakịrị anya na-awụ ya mana na-apụ na-eme ihe ndị ọzọ dị iche iche so that ka family wee kwa balance ya and ebe ụmụazị nne na nna ha ji aka wee zụ ọ na-adị iche ụmụazị a na-adị iche ebe nke ndị Nwaneku sonye. Ọ dị mma daalụrị nne okwu ya amaka n'ụtụtụ a nyanwa na-akọwa na nyanwa bụ onye na-azụ afịa nwunye bụrụ onye na-alụ ọrụ oyibo na ha na-abụ na-ejikọta aka ọnụ enyela aka ịma na nsogbu na-enwegasị kịta bụ ndị nna pụta ụtụtụ ha pụọ welụ na ọlụ ịzụ ụmụaka iwu arụ na bụ sọsọ nne ka ọ dịla ọ ya bụ ụfọdụ nsogbu na-enwegasị n'ezinụlọ ụfọdụ. Ọ dị mma ọ nwee ihe ị na-ekwubu kwutọpụ ya. Ihe m na-ekwu bụ na ọ dị possible nne na nna ịzụ ụmụazị even when they are busy without a house help. It takes proper planning and sacrifices. Ọ bụrụ na di na nwunye ghọta na ihe anụ abụọ ọlụ dị elu ha na-abụ ịfụ na ma nke nwaanyị ma nke nwoke will be willing to make sacrifice a meeting point. Ọ bụrụ na ebinye n'ụtụtụ nwaanyị na-eme nke dị elu ya nwoke a na-eme nke dị elu ya ọ bụrụ na nwapụtahụlụ onye nwapụtalụ a na-eme mana ebe ọ na-enye nsogbu bụ ọ bụrụ na enweghị Nwaneku nwaanyị dị busy na-alụ ọrụ nwoke dị busy na-alụ ọrụ yet ọ chọghị inyere aka. That's our African mentality. Ọ chọghị inyere aka ebe a nke ọ na-adị so ọ na-abịa dịba overwhelming mana ọ bụrụ na ha na-abụjide aka akpa katakwakọlite onwe ha na ọkwa ife ụmụazị a Chukwu nyere anyị na anyị chọrọ ka anyị jiri aka anyị zụọ ya n'ụdị anyị chọrọ ka ihe ha ma bụrụ ihe anyị kụziere ha na obere ihe ndị ọzọ ha ga-amụta from school tinyezielu ya ịma na ha dey make out time ụtụtụ chife ụtụtụ nwoke na-eme nke ya nwaanyị a na-eme nke ya a na-apụ apụkọ ọnụ ma ọ bụ na ma mpụkọ onye nke ka dị les wee ohere obuju ụmụazị skuul olukwu onye ohere dị ala ebunata ha na-aba na-emekọ ọnụ ọ bụrụ na di na nwunye kwekọrịta plan na their time very well to accommodate each other and then everybody are willing to make his own input and impact and sacrifice. If na ha na-abụga na onye kwere omume ka ọ bụ no matter how difficult ọ ga-adịle ha for the fact that they have agreed to do it and they know the reason why they want to do it and they are willing to make the sacrifice ihe ahụ chela ahụ dịtụla ha very easy. And another thing kwa bụ onyere ha aka obido n'oge ewepụ ụmụazị responsibility too. Nwatakịrị ilu oko ga-asị ya ngwa na ị ga na-adọst tebụl a ọmụta dọst tebụl so that chifo onye ọbụla na-eme nke ya nwatakịrị emechie London nwatakịrị ilu oko ga na-akpọ ga-efodu nwa akwa ịkụziele ifodu akwa by the time everybody nọ in the house na-atụta ike ya na ume otu ọbụla ọra ihe a na-aga before you know it the stage ahụ need the house help will pass and you see that they have succeeded. Iwetala unu ya bụ ihe mmemme anyị na studio mana ọ nwegasị ndị anyị gbara ajụjụ ọnụ gbasara ya bụ ihe anyị na-ekwu maka ya taa ya bụ ụmụ nwaanyị ịzụlite nwa na-enwere onye na-abịa enyere ha aka ka anyị nụkene ihe ha nwere ikwu gbasara ya bụ isiokwu. Really, it's not easy for a working mother taking care of their little children with their work, but it is their responsibilities. So they can't leave it behind, but at least they will try. Bathing them in the morning, making sure they are okay. Take them to daycare. Maybe a nearby daycare. Maybe during their lunchtime they can check on the child, come back. Working and taking care of kids is very, very difficult task, and I am telling you by experience because I have 3 kids and I don't have a house help, and I find that it's very, very stressful. So the 3 kids I have, they didn't even
space themselves like that. So it's very, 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 very difficult task to do. The only thing I used to do is that I limit the house chores, the ones that I can do. Maybe in the morning we just wake up, take our beds, eat. I will leave the other house chores. When I come back from work, I will now continue from where I stopped. Just do some of the work, the ones that are important. Maybe just, I don't even sweep my house in the morning. The only thing we do is to pray, eat, take our beds, and zoom up to my working place. I also do school runs in the morning, so it's quite stressful. You wake up on time, plan your time very well, because the major thing here is planning. When you plan your time, it's not going to be very easy. It's not a rosy affair or something, but when you plan your time very well, then you can take care of the home front and still be effective in your office. If there is advantage on the side of the lady, what I mean is you are still not, you have not gotten to a menopause period. There is need for you to space out, because the kids, when they come up, they are labor force too. So when you space out, initially, the first person, it will be a little difficult. But over time, the person will grow to add as the labor force of the family. Maybe there is, instead of people giving 2 years, you give between 4 to 5 years. When this girl grows, when this issue grows up, whether a boy or a girl, that issue must be must be an increase in your labor force, so that when the second one starts coming, you now have opportunity of having a helpmate. So one of the things you or steps to is to first of all advance. If you do it 2 years, you know it's a very big force, because each of them is not able to carry themselves. The 2 years and 4 years and 6 years, they are almost the same year. So you now needed a helpmate, maid. But where it's not opportunity, if it is within this our area, you may possibility of getting maid is there. But assuming you are abroad or anywhere, it may not be possible. So all you need to do is to space out. Ọ dị mma, daalụ na ị ka na-esonyela anyị na anya bụ ihe mmemme anyị n'ụtụtụ a. Anyị ga-ego ntị n'ihe ndị mmadụ nwegasịrị ikwu gbasara ya bụ ọzụzụ nwa na ịkpọta Nwaneku. Ụfọdụ ụmụ nwaanyị kwugasịrị okwu kweta na eziokwu na ọ ka mma ka ndị nne na zụọ nwa, mana ya bụ ife fịala arụ. Ofu si na ya na-ada azụ na ya n'ụtụtụ na ọ nwee ife ya na-ada na-eme, mana ihe niile a bụ otu onye si wee kwado, otu onye si wee plan onwe, maka na ọ bụrụ iwu bụ na ị ga-azụ ụlọ n'ụtụtụ. Ọ bụ na ụlọ na ịzala ya n'abalị, ma ọ bụ na ụlọ dị ọcha, ụtụtụ ị gaba n'ọlụ ịnata ime ihe ndị ọzọ dịgasị iche iche. Nya ya eweta m n'ajụjụ nke ọzọ nchọ ịjụ Reverend gị nwa ka m na-ajụ nke a. Etu ọ bụ na ụfọdụ ndị nne ya bụ ndị nne na nna, maka ka anyị dị na-akpọzi ndị nne sọsọ ndị nne, maka ọzụzụ nwa bụ okenọlụ dị nne na nna. Even though na ụfọdụ ụmụ nwoke na-afụta ya n'ọsọsọ ọlụ ụmụ nwaanyị kwesịrị dị na-alụ, mana ihe anyị na-ayọ ka ọ bụ ụmụ nwoke na-ege anyị ntị taata, ọkasị ndị ka bidosiri wee bido, ka ha malụ na ọzụzụ nwa abụrụ sọsọ nwaanyị ka ọ dịrị. Ọ dị mma, kedu otu nwaanyị ga-esi wee plan onwe ọfụma dịka nwaanyị ka nụchalụ dị ọfụ, onwe ike ọ bụ na ọ mụtago ofu nwa, emechago ihe dịka ọmụgwọ ya dị 3 months, ọ bụrụ onye na-alụ ụlọ oyibo na-enye 3 months maternity leave, ọ jesi gị wee sị na ị ga-ebido ọlụ. Kedu otu ọ ga-esi wee hazie onwe ya ọfụma? Kedu oke n'ọlụ dịkwalụ gọọmenti ma ọ bụ ndị ọ na-alụ ụlọ ọlụ ịfụ na enyere ya aka? Maka ihe niile a bụ arapụ ofu onye ka ọ na-ebu ya bụ ibu ọfịaba arụ. Kedu oke n'ọlụ dịlụ ma ndị nne na nna, ma ndị nne kwesịrị ịbịa ọmụgwọ, ya bụ ndị nne nwaanyị mụrụ nwa kwesịrị ịbịa ọmụgwọ? Kedu oke na ọlụ dịlụ fa ịfụ na enyelụ nwata nwaanyị aka mụrụ nwa ọfụ, ka bidola ezinụlọ ya ọfụ aka iji wee zụlite nwatakịrị ọfụma? Okay, ịma na
like I have said before, even in Na-Enweghi, planning bụ etu ị ga-esi wee mee ife ọ dabala gị. Anyị ma na planning ka ọ dịlụ Mr. A ọ bụrụ ka ọ dịlụ Mr. B. Like you observed, onye kwuru okwu sị na ụfọdụ na ya na-azị azụ ụlọ ụtụtụ ka o wee meet up with ịzụ nwa. Ndị Igbo si na-ekele ọlụ eke na nke ezinụlọ bụ ekele ya for di na nwunye. I wish nnọọ na anyị ga na-ekwu maka nke a ka ụmụ nwoke especially. I'm not trying to spite them. I'm not trying to say they are irresponsible. Mana that culture of isi n'ọnwa ga na-eme nke a, especially izụlite ụmụazị. Ọ dịrọ right, any dị ka ebupụ n'isi onye ọbụla. So na even a na-ekwu ekwu bụ fanning bụ not planning and the use of time. Ọ bụ na onye na-ebido life ọfụ, like I said, it varies. Maka na mụnwa mgbe nwunye m bata, at that point in time, o nwere ife ọ na-alụ except to assist me in the ministry. So ọ dịla anyị easy to ime ife dị n'ime. Ọ bụgoro na m na-eje ọfịs nduru ma anya ma nwa anyị niile ejebe ọfịs. So ọ dịla anyị easy to take care of the child. Ọ bụ na ndị na-alụ ọrụ oyibo ha nwa na onwe ha kwesịrị ịma what to do to help a mother that is nursing a child. Inye oghele. And some people are very blessed in with very good colleagues in the office. Obana pananya funa the child na nyesubu anonwe mami akwesi ime, they help out. So obana chugu bless you with good colleagues. Fanja sucha. Government no kwanya on how to ensure that even though na 3 months anwa agago onye abidora n'olu akwesi some kind of preferential treatment to ensure that the child is not the child, is taken good care of. I don't know whether I've been able to strike a chord. Kwa ka ime kwukwa kedu okenolo ima ihe njiwe jibo okenolo daily government bani n'anya ụfọdụ ebe a na-alụgasị ọlụ ọ bụrụ sọ gọọmenti ebe a na-alụgasị ọlụ onwe ndị na-alụ ebe na-edebe ụmụazị ya bụ crèche ebe nwere ike ikulu nwa gị bịa ikusa nwa gị ebe a ka iwee nwa ohere wee lụọ ọlụ mana ọ dịrọ gasị n'ebe niile or just few places ka ị nwere ike ifu ya onye ka njiwe jiba okenolo delu ndị as employers of labor n'ebe gbasara ụmụ nwaanyị ka na-amụ nwa nọ ọzọkwa bụ dịka ndị nne na-abịa ọmụgwọ kedu ka ha ga-esi wee nye aka ịfụ na ha nyere ụmụ ha aka n'ọzụzụ nwa. Thank you very much. Ihe m ga-ekwu na iji nyere ụmụ nwaanyị na the age of 8 ime na-amụ nwa aka ndị dị very busy na-alụ ọrụ. We need for government and establishments to create room and space or an institution whereby nwaanyị nọchọ ọmụgwọ pụta onwe ebe o debere nwa anya ga-elu. Eziokwu na enwelu crèche here and there. Mana often those crèche, you don't really get what you want from them. I cannot say this authoritatively, but imagine na akake na anu ụfọdụ asị na-enye ụmụazị ọgwụ ka ha lahụ ụra, ụfọdụ asị ụmụazị na-ebe akwa arapụ ha na-ebe akwa and all that, ụfọdụ asị ebute ihe edebele ụmụazị ili and all that. So those are the things you get when you put yourself in some crèche. So the main thing go ndị nwe crèche, they should understand the importance. Ọ bụrụ ihe na-eke eji eme gambling, ọ bụrụ ihe na-eke eji eme wayo, ọ bụrụ ihe na-eke eji eme magomago. If you have devoted your time, if you felt, because more anything what we calling, crèche. It's not like regular school. You say call. If you don't have the patience, if you don't have the ability, you will not be able to do it. So if you naturally feel that I have the patience, I have the ability to run a crèche, do it with every sincerity. Do it with
human face. Do you understand me? Then, knowing that now the parents could take him where is because they are incapacitated, is because they cannot help it. Because if I can help you, when you give them one, I can give them the 3 years to mother. And they were comfortable. But in this case, there's nothing I can do. So when you understand their plights, you take care of those children. Secondly, I want to encourage colleagues in the office. Open your colleague. So I not subordinate. Let us not treat them as if or something like a woman. You make you a boss book of the say you can give you all. Hey, so I'm going to talk no more. Jidelia come. Man, you see a mother working on Biana among one and echo for us blue funisi bunia female naga that you are just being careless. I'm telling you the truth. If you know why you're working on where the men and Apollonas, Polono, Brunisi, you're bullying a cane on a key office. So I want to encourage women. I want to encourage us. Open your colleague. Kulunaka bidolo na mu yakapen but na time leave enyelia agafego. Help her. Don't make it more difficult for her by trying to expose her inefficiency or try to make it now she's an irresponsible person by bringing a child to the office, especially whereby in as much as it's not the right thing to do, but somehow you can help out. Oboni we life you could delianwa obon also because kanje young na crutch. Just look out for me. No dolom na elu maya kanje young na crutch. Cover up for her. Because the person that run crutch, man, or you could work and pump in at any time. Okay, me, be very careful. So also you get nedelia, coaching nowhere, nedelia. Then a local government, and I lose secretariat like Otana federal secretariat now state secretariat. Let them consider no. There was a high number of women now law now, and the other number of them now the childbearing stage. So when you are designing structure secretariats or your office space, make room. Even if you don't want a mini establish, even banks. I will even encourage in the banks. Let us stop doing all this uptight thing. Or that's if you can and a malo. You can create a space where a woman can dinner. Even if you want to come with a nanny, a place where the man can keep the nanny and the child. All on a bank, all to be they're all institutions I consider if we want to make a better society. I want to help the women, even as they're trying to help their home, help their husband, and living because someone can get better like this. If we want women to help in earning for the home, let us change that archaic mentality of create a place, a space, even if it's a room, it's for nannies. Make sure it doesn't interrupt your work. You know, na break, those are the things. Then, mama, you ask something. Then, na be omogo. If you omogo gilo, obo na to F as a mother. You know, no, ni be yellow magiaka. That period aka is of let's on the bunsubu abi obu nke bunsubu ya nodu mana obu na ezigbo nne na nne efe mapụtalo gị na ihe na-eme ị no ibia yelu nwa gị aka oburuka na welu nwa gị isi kpakọrọ ọnụ maka we family na abụ owo nke agụrụ agụzulu ezu. I'm sorry to say that inokata ise ndị ofu nwa gị je na ihe nwanne gị nwaanyị aka ha bịa unu niile let everybody let it be ma even ma nne di Nedi wefe ijelu ye nwa aka ka o wiki na yelu nwa gị aka ọ bụghị leba ikobo okwu n'ụka ilu ejide nwa nwunye nwa gị otu ọlọ ọtụtụ ya afọ ọ bụ na were nwa gị nọ nkịtị nakatakwa send aka o je elu nye nwa gị aka a na-eme otu a the body na adị too less. Ọ dị mma anyị na-asị unu daalụ rinne daalụ Reverend Max Chuks Francis na ya bụ nnọnye bịa nọnye line ụtụtụ a. Daalụ rinne. Ọ dị mma onye edokwa anyị na-asịkwa gị daalụ n'ịbịa sonyela anyị. Unu anụgo ka anya bụ mmiri chiwe ezo wee gbachaa wee fụ na izụnite nwa abụrụ ọsọsọ ọlụ dịla ụmụ nwaanyị na ọ bụ oke na ọlụ dịla ndị nne na nna maka unu na-abụ ọkpa wee sị na
unu na-abụ ga-ebi dịka di na nwunye ya bụ ihe ọbụla dapụtala bụkwa n'isi unu na-abụ ka ọ ga-ada gị bụ nne ama n'eziokwu na ụfọdụ ife bụgasị gị maka ọ dịla ime ihe ị ga-agba mbọ mee dịka onye na-alụ ọlụ wee na-azụkwa ụmụ ka ịplanụ onwe gị aplanụ hazie onwe gị otu ọ ga-esi wee dịle gị ma eji na ọlụ wee dọgbuo onwe gị ma ife ụfọdụ ndị nne ha na-adọkasịzi onwe ha adịsịzi anya n'anya ịjụ ya ọsị gị na ife kalịlị ya biko n'udododo ọ bụ na ige ntị na ya bụ voice pop anyị ma ife ụfọdụ ka ha si kọwa otu ha si eke ọlụ eke nke njesi ọlụ nata mmemme nke oge dị otu a mmemme nke oge chọọ iteta n'ụtụtụ iji nwayọọ hazisi onwe gị tutu i wee pụọ wee jebe ọlụ ka ọ yala ịbụzi anọkata ọlụ niile eju ị na-achọzi ịmazi nke ị ga-eme arụ niile a na-agbakasị gị ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe na ya bụ ihe mmemme taa n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service daalụ nri nne afa m bụ Chidimma Ọranwa echi bụkwa ụbọchị ọzọ kemesịanụ